Good afternoon. Achọ m that ọchị from you. Takoshiri eze ahụ n'ọfụma na abịa m ya bịa takoshi eze. Sorry, sir. Abịa m ya bịa takoshi eze. Sorry. Tinyere ụmụ nwaanyị ndị na-asupply pad adult pampers, respect onwe gị na. Sorry, sir. Tinyere ụmụ nwaanyị ndị na-asupply adult pad na, respect onwe gị na. Sorry. Tọpụ ihe ahụ i kere n'isi. Bishop, isi m adịrọ mma. Asị gị remove that thing, remove that thing. Ọwụ isi ka eji alụ di. Ọtụtụ isi ka eji alụ di. Asị Bishop, remove that thing. my hair is no, oh God. Isi m adịrọ ọnụ ma ọ dị very old. Damn you, damn you, Chineke agba gị ọkụ. Ah, Bishop. Unu bi unu na-enwe mindset si na ma nwaanyị ma nwaanyị adịghị clean n'isi na ọ ya ga-eme nwoke ga ahụ ya like ya. Onye riri eri. Sorry. Were aka clean ọnụ gị, were aka clean ọnụ gị. Lee ihe ọnụ ya chaga white white. Nwa bingo. Oh. Emere m Sorry. ndị ọzọ interview na eme enwe mgbe m bara mba na ị bịara nga bịa ma m ụka. Sorry, sorry, gbaghara, sorry, gbaghara. Kpachi ihu onye ndị Yoruba tagha. Nwa bingo. Sorry, sir, ewela iwe. Ewe phone aga m n'ala gị bilọtọ gị lara m azụ. Makwa maybe m ga-edisakwa ya ọkwa problem, maybe problem nọ kịta. I Ka don't know ọbụla where ekwuru ya complain ya. Ka ọbụla ekwuru gị complain ya. Nwa bingo. Ka nwa ka m pụta outside because I don't know how to keep my phone. Come on, subscribe for that place. Sị gị subscribe ọ Chineke agba gị ọkụ. Subscribe ọ like ya gị share ya ya. Ọwara ya agba gị. Ị watchịcha ya gị gba nkịtị gị just nọ gị just nọ watch ya takushi eze gị pụọ. For what? Subscribe ọ for this place. Ịfụga ma m don know na Laa azụ laa azụ Chineke agba gị ọkụ bịara ịjụ mma mfụga gị. Bịara ịjụ mma mfụga gị. Onye riri eri na-ekwu gị na-atakushi eze. Sorry, sir. Na-ekwu gị na-achị ọchị. Ewela iwe na Bishop, sorry. Na-ekwu gị na-achị ọchị n'ụdị ne ka ọ gara aga yiri yiri ne ka ndị Yoruba pasịrị out from NYSC nwa bingo. Ihe a boyfriend, ihe a Asị gị damn you, damn you, Chineke agba gị ọkụ, damn you, kwụrụ there, kwụrụ straight, kwụrụ straight or you get out of this place. If you will not focus gị gị gbatụrụ m here. Akwụgo m straight. Azụ ara gbara nga bịa takushiri m eze amaghị m ụka ọ ya tọnụọ tọnụọ. Look at, look at para ike nwaanyị rụrụ azobo para ike ndị emeghe zobo n'ala Yoruba onye riri eri dewe ụkwụ gị ahụ straight asị gị tọnụ tọnụ dewe ụkwụ gị ahụ straight dewe ụkwụ gị ahụ straight. Look at ọnwụko this girl gara aga arụ ike akpọghị afọ kele ike ọ dịla like this mgbe mgbe ọ na-enweghị ezigbo ike nwa bingo. Bishop, jikwe nwayọọ now. Asị gị damn you, damn you, damn you, damn you. Ntọnụzie. Buru ike ndị ụmụ nwaanyị Yoruba arịghị agidi white bịara ga abịa amaghị ama ụka. Bishop, ntọnụzie. Asị gị kwụrụ di ya were reverse bịa were reverse bịa. Ihe a mommy short, ị gaghị ahụ ike m. The short na-ebu ibu. Gaa es kwụrụ di ya kwụrụ di ya kwụrụ di ya. Look at bịa were phone gị. Nọrọ nga ahụ don't enter inside kwụrụ nga ahụ kwụrụ nga ahụ ma emeghị interview nwa bingo. Sorry. Otu ihu ya dị nnọọ ka ihu ka ihu this boy akpọ ekpe m iwe na-abịa ma eme kwubi okwu n'echi. Sorry, akwụna na-asịla gị sorry kemgbe na mmadụ ọ na-asị gị sorry akwụna na-asịla gị. You tell me ka ihe ji abọli m abọli ka ihe ji abọli m abọli ka reason ị ga-eji kpaso m iwe before now. Sorry now, sorry. Sorry. Kenye ọjọọ mere kịta na sorry na akwasịla m gị sorry. I like nke na-ewu. Echi na gị ga-aga lụrụ onye na-arụ generator nwa bingo. Blanga na-abịa emeghe ka ezigbo mmadụ. Sorry na Bishop ewezi. Elee ihe iji see ihe isere n'ara gị? Ọya, gwa m ihe iji see tattoo isere n'ara gị. Onwe. Elee ihe iji see tattoo isere n'ara gị nwa bingo? Onwe onwe. Bishop onwero. I just say onwe. Aha gị? Chinaza Ekpere. Chinaza Ekpere, aha nna gị? Akụsinanne. Ị wụ onye ebe? Imo State. Ebe n'Imo? Mbaitoli. Ebe na Mbaitoli? Mbieri. Ebe na Mbieri? Ụmụọmụmụ Mbieri. Akwa ịma na ihe ọbụla m mere ebe a na-aba na social media dum, m gaa n'iru mewe gị interview. Gawa mewe. Ka ebe i si na-awatch m? Owerri. Gịnị ka ị na-arụ? Actually, I'm done with school. I'm running my own business. Amụa ka ị sụgara English. Sorry, I didn't mean. I didn't mean. I didn't mean. I'm running my own business. Agụchago m. Agụchago m. Ọmụa ka ị bịara nga abịa igosi that na ị wụ graduate. No, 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 Bishop. Ọmụa ka ị bịara nga abịa use English language ebe ịkparịkọta nkata with. No, Bishop, I didn't do that intentional. It may not be intentional. Like, I'm just zag, like, oh, you plan, no. I didn't plan for I don't it. blame you. Atakwana m gị ịgbala na aja ike pụọ ara baa school fụta. Ata m gị. I don't blame you. I want my father. Na-amaghị that na enwere ndị a na-akwụrụ school fees kwụọrọ m aga. I don't blame you. Nwa bingo. Atakwana m gị. Actually. Actually. Blame m gị. Ego elu dị echi na ga ịlụ tanker driver. Nwa bingo. Atakwana m gị. Actually. Onye actually. Ọwa actually ahụ mere a lot of few people ji baa na marriage na-afụtaga because ịmahụ na asụsụ Igbo wo ihe ga-eme ịmara ntọala Igbo ga-emara that na enwere ntọala ya na-eji eso ụmụ nwoke Igbo ịmahụ ọwa asị gị damn you, damn you, Chineke agba gị ọkụ. Onye actually, onye actually, onye actually na-ekpochi iche ndị na-ere gbomgboro ishe bụra nga abịa imere m actually. Ịkọlọ m ọnụ too much, o zuziele m. Asị gị damn you, damn you, Chineke agba gị ọkụ. Asị gị damn you. Ọ bụ aka ka iji alụ di bere gwa m sọsọ ule. Damn you, damn you, damn you, nwa bingo, damn you, damn you. Ana m like mmadụ bara mba, ịbala m mba too much. Ị ga asị gị damn you, damn you. Ga-ekweta damn you ele ihe ji bịa nga asụgara m bekee hapụ asụsụ Igbo. Asị m gị sorry, every time ka m ga-asị gị sorry. Ị ga-asụ English nga again. Aga m ata anyị ọzọ. M gwara gị sorry. Kemgbe iji bịa life ka ị na-abịa. Asị gị damn you, ibe akpa gị. Asị m gị damn you. Why you ga-asụ English? Why you ga-asụ English? Ịgba my rules. Bishop, I'm a soft girl. I'm a girl. Iwe onye ara. Ịhụla onye na-adịghị soft. Ịhụla nwokorobịa na-adịghị soft. Ịbịara gị abịa imetụsa m. Onye gị chọsa ibe m na. Ebele, ebele. Ebele. Ebele, ebewozi m. Just be soft on me. That's the only thing I want. Damn you, damn you. Damn you. Anya, mebe gị tafira. Mege anụ mebe gị tafira mebe. Gị kpọ ihe akwa ahụ mgbe akpọ ihe ma ọ na-akwa. Mege anụ na mebe gị tafira gị kpọ ihe akwa gị akpọ ihe ma ọ na-akwa. Sorry, sorry, I'm not crying again. Ebechala m. Hey! Bishop, if you are, I'm very emotional. If you are crying, I'm crying. I don't like seeing tears on people. Yeah, sorry. I'm gonna akpasu gị iwe ọzọ. Sorry. Sorry. Sorry, I'm very sorry. Adị m very sorry. Aga m akpasu gị iwe ọzọ, ebezili. Ana m like ịhụ tears on people. Sorry. Ebewozili. Yes, school. Gara. Nekede. Holy Nekede. Gara Nekede. Yes. Ị gara school ndị bouncer gị bịa ga bịa sịgara m actually. Ị gara school ndị na-aba ndị bouncer gị bịa ga bịa gwa m actually. Ndo, ndo. Aga m asụ ya ọzọ, ndo, ndo, ndo. Gịnị ka ị gụrụ? Agụ m estate management. What is a pronoun? A pronoun. A pronoun. Ịjụga m pronoun. Ịjụga m pronoun. Actually, what is a pronoun? A pronoun is a word used instead of a noun. Ị mụọla nwa n'ụlọ? No. Ụmụ nwoke ndị na-abịara gị ka ihe merenụ kemgbe e kwupụta ụwa enwe nke bịara gwa gị okwu ọlụlụ? Bishop, ọ hụ na onweghị nke bịara bịa gwa m okwu ọlụlụ, but marriage is a very onye onwunye mmadụ na rush into, like you need to make sure that na this person ị chọrọ ime this life with, unu abụọ dị compatible. Onwunye ga just jump on inside. Mmadụ ole bịarala? Eh? Mmadụ ole bịarala gị sị m eh? Okay, enwere m abụọ. Okay, ka m kpọọ two serious suitors. Mmadụ abụọ dị serious. The rest are adịrọcha that serious. Ka ihe mere na ikwere ndị ahụ dị serious? Okay, the other one, ọ na-ese okwu ka nwaanyị, like enweghị m obi ana m a-like ịmụ na ya abụọ ga-anọ n'ụlọ, ọ ga na-atụpụrụ m ọnụ ihe mụ ahụ nwaanyị kwesịrị na ana gị onye nwoke ga na ọ na-eme, so I don't like it. Achọghị m onye ga na-eme mgbe ọbụla ịbata obi awụrụ m n'elu. I'm a very happy person, so achọrọ m onye nọ around me ka ọ dịkwa like that. Then the other one, onye Anambra State, mommy ya, family ya achọghị Imo State, that kind of a thing. Mmadụ abụọ ahụ gị na ha atara? No, it just onye nke nọ Nigeria, but the other one was in Germany. Ọ nọrọ Nigeria. Onye nke nọ Naijiria ka ị tara, nke ọzọ nọ Germany? Ee, ya. Elee ihe merenụ nke hụ nọ Germany enwere mgbe ị sendịrị ọtọ gị na WhatsApp ma wara gị? No, ọ dịrọ ya ma adịrọ dị like that sef. Ọ na-ask them all those things. Ka agwa ịmawa agwa ọjọọ ị nwere ị na-aga achọ nwoke pụta iche ọ chọpụta ya agbawa obi agbawa ya? Agwa ọjọọ m nwere. Agwa ọjọọ. Onweghị ike ọbụla m ga-ate nke folu like m ga-asị nọ agwa ọjọọ m nwere. Enweghị ike ọbụla m ga-asị, but enweghị. I'm a very loving person generally, so I cannot say, but people around me will not tell you my bad character, but onweghị ike m ga-ejide fulu aka m ga-asị. Ọmụ aka ịbịara nga abịa asụgịrị English. Asụga m English. Ọmụ aka ịbịara nga abịa asụgị English. People around me ọwụ ogene Chineke agba gị ọkụ. Okay. Eh? Ndị nọ People around me ọwụ ogene Chineke agba gị ọkụ. Bishop, biko nabata m otu isi fụ m na like ndị Ọwụ nọ ndị Igbo ka ịwa enwere mgbe e mere gị adopt? Akwasụga m Igbo. E mere gị adopt, Chineke agba gị ọkụ. Akwasụga m Igbo. Ndị nọ m gburugburu, ndị nọ m gburugburu, sorry, gbaghara, ana m eme ya intentionally, ịma na azụ ndị nọ m gburugburu. Sorry, I'm sorry, sir, ewela iwe. Oke ọtọ ọ ghaala gị mbụ? No, mba, mba. Ebere gị ugwu? Ebe anyị amakwa m n'ibi, but ihe ọbụla ama m ihe. Enwere ebe ihe a chapụrụ, enwere ihe dị ka ire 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 nọ Mba. n'ọtọ? Mba, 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 mba. Nwa agbọghọbịa ebepụrụla ụtọ ihe o ji anya ụtọ ọtọ. Ị gaghịla n'ụzọ taa gị hụ nwoke nga ọ nyụọ mamịrị, gị were anya chịkwasị ya n'amụ? Mba. Enwere mgbe a chọrọ ịta gị, abịa shift pant gị one side tii ya amụ, ayipụghị eyipụ, achịla ya. Eish, if you laugh here, I bring you down. If you laugh here, I bring you down. Okay. Achịlara pant gị n'akụkụ taa gị? Mba, mba. Nwa agbọghọbịa na-ehụ bụ ụtọ ọtọ ụtọ ụtọ ya na ị dị afọ ole? I'm 27. Akwụkwọ nonsense English ka gịnị, this girl? Anọ adị m 27, Bishop, gba onwe onye. Listen, if you are listen, listen, lanya, lanya, lanya. Otu imeghe nnọọ ka onye, listen, otu imeghe nnọọ ka onye ekutere ekute. Otu i mere nnọọ ka onye ekutere ekute. If you will not speak Igbo, you get out of this place. Ah, ah, onwe ana m eme ya like Keep quiet, keep quiet. Chineke agbaghị ọkụ. Asị gị keep adị m quiet. 27. Okay. Keep quiet. Adị m 27. Asago m gị, ewere iwe, adị m Keep quiet. 27. Keep quiet. Keep quiet. Nwa bingo. Sị gị keep quiet. Sorry, sir. Gbaghara. I'm sorry. Gbaghara. O nwere mgbe a ratara gị ga-etinye clock it? Eh? Enwere mgbe a ratara gị ga-etinye clock it? Clock it, no. Anabeghị mbụ ga-etinye clock it? Na clock kwanụ ọnwụ na that. Ihe m jụrụ gị wụ, arara gị mbụ ga-etinye clock it? O nwere mgbe e tiri gị amụ n'ike, a na-ata gị, na-ata gị, amụ gị na-eti ka fan mebiri emebi, wuo m iwo m iwo m, ọtụ gị na-eti, eme sound esi ebe ahụ na-apụta ya lada, iwo m ka fan mebiri emebi? Fan mebiri emebi? Ee. Ka otu fan mebiri emebi si ada? Iwo m, iwo m, iwo m. Enwele mgbe ihe jụta ahụ mere gị? Mba, but ịma na otu mmadụ ga-esi eme. Enwele mgbe a tara gị, ataghị gị, eti gị amụ n'ike na-ata gị? Sometimes ọ na-ewe sound na like Ajụjụ ka m jụrụ gị. Chineke agba. Enwere mgbe e tiri amụ n'ike gị, na-ata gị, ọtụ gị na-asa adụ ka fan mebiri emebi, iwo m, iwo m, iwo ọwụ m, nke fan iwo m? mebiri emebi, ọwụ nke etile like that, ọwụ nke fan mebiri emebi, tinye ya in a normal way, actual way. Eti o tem ya ọgụwa ga-agwa m ihe m ga-agwa ajụ gị. Ọ Nwa ya, biko nwụrụ anwụ. Onye riri eri mana enwere ụmụ nwaanyị ọwụ eti ha amụ n'ike, ọtụ ha adawa ka fan mebiri emebi. Nwa bingo nwụrụ anwụ, ịbịara nga bịa esi m ọwụ nke fan mebiri emebi. Bishop, ewela iwe. Iche ụmụ nwaanyị ndị emeghe agbụ, ịbịara nga bịa gwa m na ọwụ nke fan mebiri emebi. Mana enwere ụmụ nwaanyị nọ nga, especially ụmụ nwaanyị nọ UK yela Italy, eti ha mụ n'ọtụ eruo mgbe ahụ nwoke ahụ na ọtọwala nwoke ahụ, ọtọ ha adawa ka fan mebiri emebi, iwo m, iwo m, iwo m, iwo m, iwo m. Gị bịa nga bịa gwa m sọ nke fan mebiri emebi, ọwara ya agbaghị. Ịkọ ọgbọlenu m n'ọnụ, sorry, ewela. Asị gị damn you, damn you. Chineke agbaghị ọkụ. Gaa check ụmụ nwaanyị ndị bicha Abuja onwe nke ị ga-ata ịra, ị na-aga anụ haba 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 n'ime ọtọ ha. Onye ọbụla nwere sound according to obodo anọ mụọ gị. Ịbịara nga bịa gwa m sị ọgwụ nke fan mebiri emebi. Ewele n'iwe na ewele iwe, gbaghara, ewele iwe, ewele iwe. Ụmụ nwoke ole tarala gị? Ụmụ nwoke abụọ. Ama abụọ tara gị, enyụrụ? Eh? Enyụrụ? Mm. Mgbe e nyụrụ, ele ụdị mkpu itiri? Bishop, mbịa o Chineke nna m. Mbịa mewe soundtrack m ebe a. Mgbe e nyụrụ, ele mkpu itiri fia lọrọ dị gị pọrọ bịa? Nna m o, Chineke m o, nna m o. Genotype gị? AA. Blood group gị? O plus. Kpọọ phone number gị. Okay. 070 49 Ịwa ọchịchala ya, ịwa ọchịchala ya kwa kwa izu ole ike ịwọchala ya, mana ịdị wicked. Come on, subscribe for that place. Sị gị subscribe ọ, Chineke agbaghị ọkụ. Subscribe ọ, like ya, gị share ya, ya ọwara ya agbaghị. Ịwa ọchịcha ya, gị gba nkịtị, gị just nọ, gị just nọ watch ya, takushie eze gị pụọ. For what? Subscribe ọ for this place. Chineke agbaghị ọkụ. Okay. 070 49 57 60 31.